Olugono. A na-ebudokwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kele n'eze a eze adịghị adị eze anụ Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manyije mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manyije mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọndambaki ndị oche ya dị fọndambaki fọda sikala aka ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa obodo ụka dịkwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịama gbago ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ mariners ya ndị mmiri are not responsible for all the sex in the dream. Ya bụ isiokwu anyị. Ọtụtụ mgbe ọtụtụ ndị mmadụ ha na-enwe sex in the dream ha asị na ndị mmiri ya ka anyị bịa ka anyị kọwara okodo oge aja maka what you don't know is only a mystery to you and not to all. Now ka anyị gaba n'iru before anyị gaa n'iru ka anyị maa ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-ebido na Julaị 6. Ndị na-esonye bụ na aja mbụ n'elu a na-aja ịpụta ihe a ndị na-esonye bụ na ya amarụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ the forward ya 3 prayer request email donation token to the account number chat them na WhatsApp ka m gwa other details I need from you in order to book you. My WhatsApp number is 08057837672. I repeat, 08057837672. Ka anyị gaba n'iru na nkụzi anyị dibịa. Nke ọzọ ọkwa dị mkpa ịderecha ihe onyonyo anyị whether me na afọ anyị na watch anyị from our channel or other social media handles.
Don't forget to share and to tell people about this channel. I can assure you, you will learn something that will change your life for good. Because see, overall, I will our YouTube channel. Here our channel, television channel. Ebe na-egosi ihe onyonyo gbasara our Nollywood movies. If you watch our Nollywood movies, you can go to our YouTube channel. Ugochi to movie productions. Watch here. You can watch another channel, television channel. I want to show our Nollywood movies on your channel. Please chat me on WhatsApp. I want to a talent, either as an actor or even a comedian, even upcoming musician. Ma ọ bụ na ị nwere onyinye amara dị iche iche ọ natarachi bịa ị ga-enyere gị aka ịkwalite mee ka ndị ụwa one maka gị chatịkwazie m na WhatsApp ịkwa anyị nke imewu ịbịakwazie for audition anyị mara ebe ịdị good at. Our mission dịka nsikwu is actually to help people live better life. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa taa. Nkụzi anyị ji bịa taa akọwara m sị nọ ihe ị kwesịrị ịma gbasara mmadụ ị na-asị ndị mmiri. Then we're working and the media are responsible for all the cells in the dream. Get in common, get able cells in the dream. Cells in the dream of boom baby and then when make up with opposite cells. Now, when I quarrel with so many things I can say upon the million Magoto on them mother. Bob and Habit on what the headed to has not the million. Upon what I can say, non abo, iho machi merhan, and where cells in the dream. Ihe ọma akọtụ ana m achọ ịkọwara na in nutshell ịkọwa ya na ozuzu oke na-etu ị ga-esi ghọta ya with simple explanation. Whenever you are having such thing na-eme n'ebe ị nọ, in simple terms, ihe ọ pụtara na ya spiritual vibration is very low. Ihe ọ pụtara bụ na ị need ime something positive in order to turn around your spiritual vibrations. Ihe ọ pụtara bụ maka na ọtụtụ n'ime ha ya bụ ihe amecha ha pụtara ụtụ ha na-ebe akwa. Ọtụtụ n'ime ha na-abụ ihe amecha ha pụtara ụtụ ha na-enwe mwute. Ụfọdụ n'ime ha na-abụ ihe amecha ha pụtara ụtụ ha na-regret. And ha nwere onwe ha na-asị na ihe ọma nọ n'ụzọ ha ya emebi and otu omebi ya. So gosi na ọ bụrụ an act onye gị nwa na onwe gị banyere n'ime willingly. August no run and act, give on work, enjoy it. Because after that, same time in the morning, you fill your heart with regrets. So you hope that a willing act. Now, you had not check while again for the fact now, bro, willing act, and they go on where you didn't enjoy it. You had not check, and that is why most of you the shock happened that opposite him and you. Yes, so you hope that Abuna. You have a spirit or spirits. But when they were Kegwagana, Nankeda Bakuti about the face. Yes. Man, I heard that Chekwa only will Monguba, no more Abia. Mary here actually me on your call we are simple terms. Now, you hope that in the spiritual realm, need a handicap. You have that one in the spiritual realm now, near as light as pepper. You have that one in the spiritual realm, they put up a work as you. You have that vibration in the spiritual realm. Ike copy. You can't wait the bottom mother. Is very weak. And you have that one is vulnerable to every attack in the spiritual realm. So, Maki here, about they had to make many attacks the possible never know. And those attacks may spoil I hear the never know. If boy and dimly. You have that one and they wishes and wishes that can easily manipulate you. You have that one and mother can easily hypnotize you. You know, Talia? Because you have that one. Niman more, don't worry him. Even more, you what nothing. You can't do anything. You can't even serve yourself for Mongoba. Macron go by go by. I go by see guys. Imagine Toto, if you know what with the regret. Here, not check one no one, Toto or see here, Cossoya.
ihe ka ọ sọrọ ya bụ na ndụ nke mmụọ gị ị ka dị very low. Ị ga mmesite ihe ọ bụrụ na academic ranking ị ka dị na kindergarten, ịzọtawuru onwe gị ịzọtawuru onwe gị. So ị nọ ka onye nọ in bondage, and ya wa agbụ ikere onwe gị. You know why? Ị nwere ike sị how agbụ ikere onwe gị bụ na n'ọgụ nwa na onwe gị ji aka gị ka onwe gị agbụ, maka na imerọ dị needful ka ị nọda ka ị wee kwụrụ ka nwoke si kwe kwesị ịkwụ. Ịghọtara ya? And ndị needful anyị mere ọgbụ ihe a naghị ekwu oturu mgbe dum na Hosea forces. My people are suffering because of lack of vision and knowledge. So ị ghọtara how things work. That is why ji wee mee onwe gị dị vulnerable na mmụọ. Kedu ihe ị ga-eme ka ị gbanara ụdị ihe etu a? Enwere so many things na-eplay n'ihe a. Ihe na-arụghị ọrụ n'ahụ abụrụ sọ ndị mmiri. Ihe na-arụghị ọrụ, ihe ji wee tinye etu abụ ka ị ghara ịghọta ihe na ebe m na-eje. Ihe na-arụ ọrụ n'ebe ị nọ wa akara oghere. Ọ bụrụ ndị mmiri na-eme ihe na-emeghị ihe ahụ inwe ike kpọọ ya akara oghere ndị mmiri. Ịghọtago? Ịma na enwere akara oghere ndị mmiri, nwee akara oghere enu ala ka agha dị. Then nwee ndị amoosu. Ụfọdụ na-enye gị nsogbu ndị amoosu na-abịa esi n'ụzọ dị etu a na-anapụghị amara gị, mana ịpụta n'ụtụtụ ibue ndị mmiri. Ndị mmiri bụ ndị obiọma, ndị mmiri abụrụ ha dị responsible, mana ana m achịkwa na onwe ndị bụ ndị akara oghere. Ndị akara oghere ama m ka m esikọwa ya ka ịghọta. Ha dị ka phantom spirits from the marine. Ha bụ phantom spirits. Ha bụ ndị na-arụ ọrụ with negative vibrations from the marine. A gwara gị na enwere negative and positive even in the marine kingdom and in the gross material world. So enwere the good and the bad. Etu o si dị n'ụwa ya, anyị nwere ezi mmụọ nwa ajọ mmụọ. Etu a ka ọ dị. Ọhịa ahụ phantom spirit na-ehipụtarize gị, that ha hipụtarize ya gị, edizie iwe ọsị control. Ịdaizi ha dịzi in charge. Ha were ome ihe sọrọ gị, na-ebutere gị nchechighị azụ na nnachighị azụ and the other misfortunes. So what am I saying? Ihe na-emeghị ihe a bụ phantom spirits na-abịa na-adakpo gị. Phantom spirit and succeed na ịdakpo gị maka ihi na your spiritual vibration is so weak, is negative. It can't even ward off negative vibration, because ọ bụrụ na ịgbagota na mmụọ, yes, through your lifestyle and dates and words, then ị ga-enwe ike ide eme operate na higher realm. Ị na-eme operate na higher realm, ọ ga-eme gị some of these negative things will not. Even when they try, ka m gwa gị, ọ bụrụ na ọ na-eme gị na ọ na-abụ such a thing bịa na nlọ, oluzie ka eme, you reject ya, you revolt against it and wake up. Ihe ọ pụtara bụ na mmụọ na ha agbagote obere obere, mana ọ bụrụ ghara mgbe ọ bụla a chọrọ gị agụgba gị ịda, mgbe ọ bụla abịara agụgba gị ịda. Ihe ọ pụtara bụ na ịkpụrụ ka nwoke si akwụ, ịnọ ka nwee nne na mmụọ, nwere mmụọ na-aba akịrị. Ịghọtara? So ihe na-eme ihe ihe emewu one, ị ga-agbagoro mbọ build ya spiritual stamina. Ihe a bụ ụzọ rụọ ọrụ dị n'ụzọ. Ụfọdụ ndị mmadụ na-abụ ụdị ihe etu a na-eme ha agbajebesi n'ọrụ mmiri, na-asị na ụfọdụ n'ime ha bụrụ ọrụ mmiri. Ọ bụrụ ọrụ mmiri ka ị na-edere. Ụfọdụ n'ime ya bụ ụchụ na alụ dị n'ụzọ gị. Ụchụ na alụ nọ n'ụzọ gị imetara, ụchụ imetara onwe gị nwere ike dị responsible. Wee aba na ụchụ onwe gị ike imetara onwe gị emego gị dị down spiritually. Then ụchụ mmụọ na ụchụ mmadụ nweziri ike ị na-emetụ gị because ịdịgo vulnerable to every attack. Mana ọ bụrụ na ụchụ imetara onwe gị anọ n'ebe ị nọ, spiritually you are very agile. Then every attack from man and woman will never touch you. Mana ebe ọ bụ na spiritually na imere ihe kwesịrị ime, ịdịgo vulnerable. So onwegoro onye cast a spell on you, nweta gị. Ọ bụrụ na mmụọ ọ bụla negative forces, ọ bụ na mmụọ ọjọọ chọọ ịnweta gị, aka suspect enweta gị. So ụchụ mmụọ na ụchụ mmadụ ga-enweta gị easily maka na ịdị vulnerable already. So ihe na-aka ọsọ mmadụ ịdị vulnerable to every attack bụ one, mgbe ọ nwere ụchụ ma ọ bụ arụ dị n'ụzọ gị, ihe imetara onwe gị, enwere ike ọ bụrụ na ụchụ na arụ dị n'ụzọ gị, kaba arụ buru ụzọ bụrụ dị pụọ arụ south,
ana m agwa ndị mmadụ ụmụ ndị ya apụtasị na na ha alụgo ọrụ mmiri 5 times nwere asị na ha alụgo 10 times otu abụ n'ezi. Ana m achọ ịkọwara gị na mgbe ụfọdụ ihe wụpịa apụọ na m agbọdọ ọrụ mmiri, ihe na-enye gị nsogbu abụrụ ndị mmiri na-enye gị nsogbu, ihe na-enye gị mmiri ewu akara oghere ndị mmiri abịa apịa asịgo down ndị mmiri mana ha awụ phantoms. Ya so ihe ị ga-ebe ụzọ megoro o nwere ike agbawa afa miri emi n'ebe ị nọ, ọ bụrụ na alụ ma ọ bụ ụchụ imetara ugbo dị n'ụzọ gị, and arụ ahụ na ụchụ ahụ imetara ugbo ahụ n'ụzọ gị bịa na-agbachiri gị ụzọ na mmụọ dịka onye bụ nsị. So therefore ịdịgo vulnerable to every attack. Emezie familiar spirits abịazie na-eme gịnị na-atọment ya life. Ịghọtara ya? Familiar spirit nwere gị na-atọment ya life. Example, kedu ihe na-ebutere mmadụ akara oghere? Akara oghere bụ na akara oghere bụ na kọwa akara oghere ndị mmiri egwu mgbe nwoke na nwoke ibie na-emekọ, mgbe nwaanyị na nwaanyị ibie na-emekọ, ihe ndị a na-ebute akara oghere. Ịma ihe bụ akara oghere? Aka ozugbo m ya. Akara oghere bụ ndị enwere ihe ha mepụtara. So mgbe ọbụla ị na-ebi life dị against natural laws, sex is meant for man and woman. So mgbe ọbụla ị na-eme ihe adịrọ natural, you will be attracting akara oghere. So ndị akara oghere ahụ ị attractara bịazie ha na-emebiri gị ihe ibonye ndị mmiri. So mgbe ụfọdụ ọ ndị akara oghere, and mgbe ụfọdụ because of na gị nwere onwe gị ebiwego life dị irresponsible, enwere ike ịbụ na iburu onye na-egbu ọchụ na-eme abortion na-eme many things. By then imego onwe gị dị vulnerable. Every attack from ndị amoosu will touch you. Enwezi ike ndị amoosu eteke on the phantoms wee bịa na-enwe onwe ihe ọma na-abịa n'ụzọ gị, ha bịa mee ike mmekọ wuti you, ihe ọma aghasa ibonye ndị mmiri. Ana m achọ ịkọwara gị na ọkpara nkụ ahụ si ngwere bịara ọlụ na-awụ ihe ahụ imegoro onwe gị ịdịgo vulnerable to every attack, every manipulation ọbụla from the spiritual realm, negative spiritual realm ga-emetụ gị. So ọ bụrụ na ị chọrọ ịgbanahụ ụdị ihe dị etu a, gbaa mbọgoro biwe a good life, do restitution, wuchie onwe gị, pụọ arụsị ahụchụ ma ọ bụrụ na arụ na ụchụ dị n'ụzọ gị. So ihe ị ga-emegoro ụzọ megoro bụ ịgbagoro afa mara ihe na-emenụ. Ọnwa ndị na-abịa ka nrụrụ ha ọrụ mmiri mkpacha akpasị ha na ọrụ mmiri abụrụ onye abụ ihe niri at the point. Ihe niri ga ịkpa na ana kpa na ọfọ na mmadụ adịghị ahapụ isi gwụbara ike ajụ. So ihe bụ ụzọ gbagoro ebe the taproot, ebe ya problem si. Example, if you are having headache, enwere ihe dị responsible for that headache. Headache is a symptom, mana enwere ihe ka ọ sụrụ ya. Enwekwa so many other sickness nwere ike ijikwa headache. Typhoid nwere ike iji headache, not resting well nwere ike ibu headache. So all those things yawa ọ bụrụ ebe ihe na-aṅụ paracetamol ka mma mara exactly ihe bụ the cause. Ọ bụrụ na malaria ma typhoid dị responsible for isi na-awa gị, ọ ga-akarị gị mma na ịsolve that malaria or typhoid isi awa naturally ana. Mana ị na-aṅụ sọ paracetamol ọ ga na-ebute mana ọ gwụrụ the solution. Ị ma na every time ị nọ n'ịṅụ ọgwụ. So ya na-achịkọwala gị bụ ma gị ma na-asị n'elu gị ọrụ mmiri ha several times, ọ bụrụ onye bụ problem. O nwere ike ọ bụrụ na ụchụ na arụ dị n'ụzọ sagoro ụchụ pụọ alụ. O nwere ike ọ bụ ha nwabugoro ndị na-enye gị nsogbu ị na-ebonye ndị mmiri. E nwere ike ọ bụrụ na ihe na-enye gị nsogbu bụ na ịmarọchi gị, maka na ndị Igbo na-atụ ilu si na chi onye adịghị n'isi na chi ya wụ. Ihe o minụrụ bụ na if your chi does not support any attack against you, you live and grow gray hair. Now your chi bụ ụzọ chi gị dị very important. Imesịa chi gị anwa ị nenezie ma o nwelu ndị aja ị ga-achụpụ. Nwere ike ọ bụrụ na ndị amoosu ka a ga-eme ihe gbasara ha, ma ọ bụ na a ga-achụ aja ndị ọgbọ nke emesizie ya den ị marụzie na ọ bụgoro na onye mmiri ka ịwụ na ndị mmiri onidre ka alid ọgwụ dem ịchụzie aja ndị mmiri ọgasịrị. Mana o nwere ike o nwere onye efiribọrọ chi ya, o nwere ike ụchụ adị n'ụzọ ya ọtakụrụbọrọ nda o mebara ihe o kwesịrị ime ọ gbaje n'ọrụ mmiri. Ime ya ọrụ mmiri a ga-efe maka na a na-akpa na ana wee kpa na ụfụ. So n'ihi ebidogoro na from the one kedu ihe butegoro ọrụ akwụ na otu a, maka mgbe ụfọdụ wee keche na ọrụ akwụ na otu a bụ ndị mmiri ka ọ sụrụ ya, ọ bụrụ ndị akara oghere. And nke mbụ na ọ bụghị ana na iburu ụzọ kpụwa alụ saut dị n'ụzọ gị then ịfụ na ndị amoosu na ndị akara oghere will start losing grip of you. They will start losing grip of you because that thing anwa na-attract ha n'ebe ị nọ has been cleansed. A sị na cleanness is next to godliness. Of eziokwu
now ana m achọ ịgwa gị na atịtị brings more atịtị. Ịchọ ka ihu ya dị gị bụrụ refuge dump, bido dọmpụwa ahịhịa n'ihu be gị. I can tell you with time ndị mmadụ ga-achọ ene gị na-adọmpụ mọ. So onye bụ ihe na-eme. So mgbe ọbụla ị bịalụ ghara ime ihe ị kwesịrị ime, atịtị dị n'ime ndụ gị, ọ ga na-atrata ọda atịtị, na-atrata ọda negative vibes na ndị mmụọ ọjọọ ndị ọzọ na-alaiki ihe ruru unyi. So ọ bụrụ na iwu na-enweta sense in dream, o nwere ihe ndị ọzọ nwere ike ịkọsị ya. Ọ bụrụ na iwu onye na-awọchị pornography, ị na-ene nwaanyị gba ọtọ nude pictures, ọ bụrụ na ị na-awọchị ya, ma ị bụrụ onye na-agba oge ọbụla nwaanyị na-aga ị na-ene anya n'ukwu na-amara ike ya na-esheki esheki, you are lusting after woman. This our heart you are seeing is like photocopier machine. Sometimes you hear your heart for more, we hear each other in the daytime. When you are asleep, some of the memories will start playing. And the memory of lost each other during the daytime, when you keep your body. Asleep. Your spirit a lift go a little, detach a little from the body. Then your body the vulnerable. Your body wake up but lost after those pictures and those things you think they no begin. Then and that thing will start their thoughts will start creating phantoms in the spirit. That dream those phantoms will take form of a woman and start making love with you. Or if you're a woman, will start taking form of a man and start making love with you because you have been longing for Emeka. You're a woman. But if Emeka, I admire Emeka, now I lost after Emeka. But unlikely. Now that's your thought, mind can replay back and it happened in the world of gross matter in the dream. The same thing you Emeka working now lost after a woman. You know, check her cups and everything. You must see any now abandon. Here can take and play. So you're not check one that two things are responsible. Either what the negative vibes, they attract by way of living your negative life. That is can wear the spiritual angle to it. More than their lifestyle. Your lifestyle where you can attract here. Because only you get a matured man, if you are sexually starved for a very long time and you are thinking about woman, it can manipulate. It can manifest through sex in the dream. So there were so many things when it came across here. They sex in the dream because of their way they don't wake up not because of starvation. Or then they time when they had married, then have it more often. Those things will stop. See, there were so many things in our sex in the dream. What can cause it? So pay attention and do the needful. Live a good life. Go wherever you go. Can you see na part 1? You want to send the message in the WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Call the n'oge awa nke eziokwu echi niile daha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi ka ha rabụ ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Asị m na ọmaka ga-emere unu na tata bụ orie ga-eritere unu ihe ọma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie. Ịnwekwa ajụjụ sendela anyị na meseji na WhatsApp ma ọ dịchọ ka agbara gị afa miri ebi 0805 7837 672 ya gazie ọfọ.